ọ bụ oge Fero dị iche iche na-achị, bụrụ oge ha bara ọgaranya, bụrụ oge ha nwere nnukwu akụnụba, were ndị ọzọ wee mere ohu ha. Dịka eze ukwu bụ Fero na-achị alaeze ya, ndị ohu ya bụ ndị Hibru na-arụ ya ọrụ dị iche iche. Ndị ohu a mechara bụ ibu rie nne nke na-egwu bidoro wee tụba Fero. Ndị a bụ ndị Hibru, ya bụ ụmụ Izrel, afụrụ m fa n'anya ma ncha, ifefe adịrọ amasị m ma ncha. Ọ eziokwu, ha ajọka, fa dịrọ dị ka anyị ma ncha. Feri gazi kịta agbafa nkịtị, otu ụbọchị fa ga-abịa buso anyị agha were oche eze m. Ọ dịkwa nka olugo mgbe anyị ga-agba mbọ hụ na emere ka fa pebinọ. Ana m ama iwu ka emee ka ọlụ fa sie ike karịa, ka ọ ga-abụ fa lụgide ọlụ ka fa daa. Ndị ode akwụkwọ, Fero onye ukwu nwere iwu ọmara. N'agbanyeghị ihe ndị a niile, ndị ohu ndị a nwụrụ egwu ka na-atụ Fero. Gịnị bụ nke a? Onwero nke na-ada, onwero nke na-anwụ. Aga m aga n'iru gosi fa na ọ bụ mụ bụ Fero. Aga m emenyụfa anya, aga m azọpịa fa n'ụkwụ m. Ndị agha m niile ga-anọ na nke ndị Hibru niile, tụkọrọ ụmụntakịrị ụmụ nwoke niile fa mụtara, tụba fa n'osimiri Naịl ka a ga yirie fa. Fa ga-amara onye bụ Fero, onye bụ Chineke fanwa. Fa ga-efe m nwa ofufe, ọ bụrụ ife ọzọ ọbụla. Fa ga-ama na m bụ Fero na-adịrọ anwụ anwụ ma fee m. Ndị agha,